kamar zada yarin mariya kuma mazaka obe do ko do sharia ona ba ka tan ma to do ma do cha ana fa pa do si ni so ya buru chukwu ka mụrụ ebe onye uwe ya ọ na-adụ n'obuko rosi ụlọ anya nwa ọsọ ọbụla buko chiefu na agwụ nsi buko ndị abụla ndị edede buko na n'ọdụ ọgwụ ọmụ a sị na ihe dị mma ga-abịara chukwu ọ ga-amụta nwa nwoke ọ ga-amụta nwa nwaanyị ọ ga-amụta ozi eke ozi oyi ozu afọ ozu nkwọ ihe dị mma ga-abịara ya nke ọjọọ ga-agbatara ya aka bido n'ụbọchị taa dịrị gaba Chukwuka ga-adị nnekwu karịa ka ọ dị na mbụ ihe dị mma ga-abụ ihu karịa ka ọ dị na mbụ ụbọchị nwoke ụbọchị nwaanyị sị n'ụbọchị tata isi ga-abịa ọhịa n'ọna eme ụbana mmadụ ezugo ka ọbanye sibe ọkụ ụbana ya ma abụghị siziri ọkụ ọzọ ihe a si n'aka onye uwe ya si n'aka ndị arụsị si n'aka ndị nta si n'aka ndị imo na-eweta uke tata ka anyị na-ekwubi okwu wee sị na unu ga-eri oke ụnụ mana unu ga-enyere ya efe ka ọ mere ụwa ya ka ihe dị mma bịabara ya karịa ka ọ na-abịa na mbụ ewere na-arịọ ụnụ si unu dododo onye ọbụla bụ onye ụwa Chukwuka ebe ọbụla ị nọ gị bịa pụta ife n'ụbọchị tata ị bụrụ okeke bụrụ okorie bụrụ okafọ bụrụ okonkwọ ebe ọbụla ị nọ bịa nọ ọjị anyị na-akpọkụ unu anyanwụ na-akpọkụ unu ikuku na-akpọkụ unu ọnwa na-akpọkụ unu mmiri na-akpọkụ unu enu ala resị gị bịa were ọjị ka ị bịa weta ihe dị mma ana ihe dị mma ka ị ga-eweta n'ụbọchị tata wee dịrị gaba na ndụ Chukwuka ebe ọbụla ọ nọ n'obodo ọ nọ ihe dị mma ga-akpụ ihu nke na ndị mere agwụ meka nka nke na ndị gụrụ ọfọ gọka nka nke na ndị gụchara ọfọ ofe elere ha a sị n'ụbọchị tata ndị bere dibịa meka aka ndị gbara afa gbaka nka gbata nke dị mma n'ụbọchị tata a na-agboko n'uso n'ubuko na nke a na-agba n'isi Chukwuka bụ n'ụzọ eziokwu anọ ga-adịrị ya na mma na ihe niile ya kwuru tata n'ihu ya bụ ihe dị mma atị na ife ọma ga-esi ya nke ọjọọ ga-agbatere ya aka ọ bụkwa otu anyị si kwu ya ka o si je eme n'ohi n'ọfọ afọ ekwu a na-egbu iche buko nọ na na ọjị ya nwasịkọsị ka nne ya nwasịkọsị ka nne ya ọ na-eme nwata be nne ya be nne ya na-akwa ihe o ji ebe na-akwa agwụ were kwekwa anụ na-egbu azụ ma ya dibere isi ya chefo na na ọjị ya Chukwuka ya ewetakwa ego mba ọ nwere ihe njiri kwuo dị ya eweta ego a ka m wepụgodi ọjị nke anyị buru ụzọ wago kwefuru ya ụdị ogbe ihe abụ ibu n'ụzọ ya ya anakwa Chidimma agadi ka ya dagidere ya ewu na ọjị ahụ gbara 6 ọjị gbara 6 bụ ọjị ife dị mma ngwa aga bụ ndị bụ na ndị egeretara na ọjị ohu mmụọ na nnụ mmụọ tara na oji ogburu asa leenụ mmanya Chukwuka ji wee na-akpọku unu n'oge ya enyere ọjị ga na-eche aka mmanya ndị bụ na ndị egede bịanụ bịa kpọta onye bụ onye ụwa Chukwuka ka ọ ṅụọ mmanya ya na ndị isi anya na ya so ndị eze nwoke ya na ndị eze nwaanyị ya na ya so ka ha ṅụrụ mmanya ihe ọbụla bụ ihe ọjọọ na-atụ mmanya n'ụzọ Chukwuka si na Chinagụ ya tata ka a na-enye Chinagụ ya mmanya wee sị ya na ya bịa ka ọ laa ya tata n'akụkọ n'ụgbọ afa mgbe ya mee ka ihe ọjọọ niile a gbatelu Chukwuka aka maka o nwetebe ihe dị mma ka ụbọchị ghara adịghị n'ụzọ ya ọzọ ka ihe ifere ghara adịghị n'ụzọ ya ọzọ maka o nwetebe ihe dị mma na-enụ mmanya ṅụrụ a sị m na atụ anyị siri kwu ya ka ọ ga-esi mee ma ọ bụkwa otu anyị siri gọrie ọfọ ihe ọma ka ọ ga-esi fụ ihe ọma nyarịakwaghị na onyarịa n'ọfọ na-enụ mmanya ṅụrụ mmiri na-egwu ọma a na-egwu ya ka a sị m na ụzọ Chukwuemeka ga-abụ ụzọ mmiri na ọ ga-abụ ụzọ nkụ na nwa mmiri adịghị enwe ilo ụbọchị niile adị ya na ilo na asị niile dị n'ụzọ ya ihe nnụgasị ahụ mmụọ ihe nnụgasị ahụ mmadụ okwu na ụka ọ ga-agbata aka ihe ọma ga-abịa were ga-abụ nke ya ọbụrụ ọgwụ ṅụrụ nkwụ agwụ si ṅụrụ ụnụ mmanya ya mmụọ riri ihe nwata ya gbara ọgụ mmụọ ọbụla riri ife gị ga-agbara gị ọgụ na mmụọ gbara gị na mmadụ
Nani ya mwana mwana ofomu na kwa ka na-eti wake. Wana makwa okoti wake ifele eme mbume. Una yakwa ni ifele diri chukwu emaka. Chukwu ka. Bukonu. Chindo na akuru ndawu. Bukonu nanu mwanya ngo. Ọ ga-adịrị ya na mma. Bukonu eze nwanyị. Ngwana na mwana mwana ofomu na. Ndị mere dibịa meka nka ndị mụ na ha were gị ụwa n'ọnụ mmanya ọchụ na a na-ebu ọnụ ụbọchị taata bụ afọ a sị nke ihe niile anyị ga-eme n'isi Chukwu Emeka Chukwuka n'ụbọchị taata ka ọ bụrụ ihe dị mma ana ga-egbu ya aka nzu emechaa ya ọ dịrị Chukwu Emeka na mma Chukwuka na mma ọ bụkwa gụchụ anyị siri kwu ya ka o si je eme na oyi n'ọfọ ha ụbọchị taata bụ afọ n'afọ ahịa Ibubara nwere zo isi n'ọnụ mmanya na ọ bụ n'ofuru ndị mmanya a na-ekwu ekwu a na-eme na-ekwu ekwu onye ugbo ji eritụgo rịpa ka ọ bụla dibịa mgbe aga na-ebuli ahụ a na-ajụ egwugo ya maka mmiri ama ọgụza keke ya dị n'ahụ buko na arụsị na-akwa ngwa aga mbudoro akụ bịaba na ọjị nwụrụ were ofu ji mbudoro akụ bịa were ji were ofu ji ihe niile a na-agba agba ọkwa efere ya ndị na-afụsị ya dibịa anaghị eji ihe ejiri gbaa gosi ya isi dị n'ọnụ bịa were n'ọkwa ịgba n'agụ onye ji agbaghị agụ abịakwana onye ji agbaghị agụ abịakwana ume ba a ga-esozi ya na-eji ịgba mkpasite ego ọ ga-eje ọnụọ na-akọ ọka o jejere na ọchịchị ahịa esi ike ọnị na-aga esi ike Chukwuka jebeje ọ ga-eje ọ naba anaba ọ ga-anago bukonu gị na Chukwu gị na nwaagụ ọ na-ata ahịa ọkpara nwaagụ ka ọ bụ bukonu a sị m na ụnụ ga-abụ ume ma nye ya ndụ nye ya ahụ isi ike ọ dị ndụ dị ikikere ọgba garagara ka nwoke na nwoke na-agba garagara anyị amara n'ụlọ aka ọbara bukonu mmiri gbama na ụzọ dị egwu ihe ọjọọ niile dị n'ụzọ Chukwuka a sị m ụnụ na-eso na-aga ozi ebe ọ na-atọ bụ ụlọ ogene na ozi na-aza akpebi okwu ndị ọzọ ome achịrị ekpasị na ọdọmụ nwata nwoke amụtịrị na mmiri asịsị dị na ihe na-eji ya mgbe ebe ka anyị kụrụ ụnụ wee sị ụnụ na ọ ga-adịrị ya na mma ndị gboo si na ọ bụ ogene ka eji akpọlite mmụọ ya ka anyị na-etiri n'ogene so n'okwulite na Chukwuka ka anyị na-asụ ekwuzere ekwe ụdị ejere ndị ọgbọ dị nwoke na ndị ọgbọ dị nwaanyị ndị anyị na ha were ụwa bịanụ ka anyị chi abụọ gara nke bụ izu ka anyị na-achị isi Chukwuka wee sị na ọ ga-adịrị ya na mma nwaanyị ọ na-ata ahịhịa ọchụ na ọ na-ekwu ọnụ ọ ga-enweta ihe dị mma n'aka nri na aka pụta mmanya ngwọ ofe ụwa na-ekpuche nke ahụ na-amara okpuchi ọfụma bụ mmanya ngwọ buko ọnụ na anụ mmanya nkwụ ọcha ewenso unu buko na Chukwuka ga-agba ka ngwọ ma tụkwa ka nkwụ enu oge ezori ya gidigidi ihe ọma ga-abịa ezi ezi gata ezi ọchụ na a na-ebu ọnụ n'ọnwa agụ ka ọ bụ mana ọ ga-eji nwayọọ tụba kpọmkpọm ka nkwụ enu iko eju na nkwụ enu na-ataba kpọmkpọm iko eju ntu a ka ọ ga-esi dịrị Chukwuka owenso n'udododo anya n'ụlọ kaikai anya mmanya ngwọ ka anyị na-enye ụlọ a ga-enye ụlọ nkwụ enu ọkụkọ ụlọ bịa ma ụlọ bịa kwuo ka ọ ga-esi do ụlọ ya bụ onye ụwa ya kọrọ na ya akwụkwọ bara uru n'ọnwa ha nke anyị ma na onwe anyị Chukwuka bụ na igwe a na-akpọ ọgara odi eji amụrị ọgara ofu eji akparịta nkata ebe a ka anyị na ya na-afụ ma na-ekwu mana asị m ụnụ buko ụnụ ma mbịa ụnụ maka o si dịrị ya ihere niile na nsogbu niile okwu na ụka niile ụbọchị niile a taata ụnụ na-aṅụ mmanya ụnụ ga-ala mmanya Chukwuka ma mee ka ọ dịrị ya na mma n'ụbọchị taata na-enụ mmanya ya ṅụrụ Chinabụ ebe ọbụla ị nọ n'ụbọchị taata bịa na mmanya ya ṅụọ maọbụ bịa dị ụzọ
gbago nanụ mmanya ṅụrụ ọchụ na anaghị ebu ọnụ gbudoro akụ na nye m mmanya nke ọzọ dị n'ala a sị na nke a bụ oriọna ọcha na-adụ ihe a oriọna ọcha ka anyị ga-enwe na-akpata ego nke nga nne ya jiri ya na-ekwughị n'ụbọchị ọchụ na a na-ebu ọnụ ugwu ọkụ ọnụ abụzi ike nga abụzi ọha mee n'ụlọ mmanya ya dịrị Chukwuka na mma ọjọọ gbatara ya aka ọchụ na anaghị ebu ọnụ ọgba mbọ ọ ga-agbata ego ọchụ n'ọhịa n'ọbụ mgbe gboo ka a sị mgbe wa n'ọhịa wana n'ụzọ na ọwa n'ụzọ n'aka njiji eji ya mana ka kịta mgbe na wa n'ọhịa wa n'ụlọ wa na ata wa n'ime wata ihe dị mma Chukwuka ga-awagharị wata ihe dị mma n'obodo mmanya ṅụrụ ndị nwa na ya ebiere n'ụlọ ya na ụkwụ dị mma n'osi ka ọ jọrọ gị njọ onye ahụ ga-ebu ụzọ tataba afọ ahụ ị ga-ata enyezuru na mmanya ngwanụ na ya odo ọ na-eme ọhịa katara nwata odoria ya docharịa na eke docharịa na orie docharịa na afọ docharịa na nkwọ ụkọ ọchụ na a na-ebu ọnụ odogori ya ras aka obi mmiri na-egbu ọma a na-egbu ya ọ na-egbokwa n'ihe ọma Chukwuka nwoke ahụ egbokwa ihe ọnwa ya aka nwaanyị a ga-egbokwa ihe ọnwa ya aka mmụọ egboziri ya aka ihe ọnwa ya ruo ya aka edo n'aka maazị a na nwunye ọ na-eme ugbugbu zuo chake ya bụ ana n'ụgbọ afa ka anyị bido ozugbo ese bukọnụrụ asakodi ya bụ ana n'ụgbọ afa ahụ onye a bụrụ Chukwuka ka a na-ajụ onye ebuchi onye ebe agụ ya Chukwuka ebe ọ bụla ọ nọ na onye ebuchi onye ebe agụ onye akpọrọ Chukwuka onye ebuchi onye ebe agụ ya iburu Okeke buru Okorie buru Okafọ buru Okonkwọ bịa pụta ife onye ebuchi onye ebe agụ onye akpọrọ Chukwuka ndị bụ na ndị egede ndị orasi ndị ogbu ndị eze nwoke ndị eze nwaanyị owu mmụọ na anụ mmụọ buko na arụsị dị na mmiri arụsị dị n'elu ala arụsị nọ n'ọhịa buko na arụsị na-akwụgharị n'ụzọ asụmụ n'udo dodo ndị otu nwoke ndị otu nwaanyị ndị otu ike ndị anyị na ha gburugburu ụwa ngwa ganụ gwa na anyị nke bụ eziokwu na atụrụ n'anyị mgbe mụ na aga n'ụgha ma ụnụ tụọ ndụ iwu ofe ekwe n'ụnụ mana ekwe n'ụnụ unu kwu eziokwu ndụ ya bụkwa nke Chukwuka site na Chukwu gị n'ala ka a gụrụ ka ọ dị onye ebuchi onye ebe agụ ya onye akpọrọ Chukwuka onye ebuchi onye ebe agụ onye akpọrọ Chukwuka onye ebuchi onye ebe agụ onye akpọrọ Chukwuka onye ebuchi onye ebe agụ ya onye ebuchi onye ebe agụ onye akpọrọ Chukwuka anyị achịzuo onye ya ọ na-achịghị afịa ụzọ na-anọ wee kọba akụkọ dị na ya achịghị anụ ya 4 times o wee sị m ọha akwụ bụ ihe mpụmazụ n'ọhịa na-ewetara gị ihe mpụmazụ ya na-ebutere gị nsogbu
ọgara ogbi mana ya chọrọ ka ị dị mma na ya chọrọ ka chi dị mma dịrị gị mana ọnwa bụ ahịhịa nyere ya nke ekwesịrị ịmịa ya na ọya bụ iwu ya na ya bụrụ iwu akwa ọbụla sị na ya bụ Ogbuefi n'odogwu ka ya bụ na-aga achụrụ ya aja na-aga achụrụ ya aja ma nye ya ha na-eri eri enyecha ya ha na-eri eri egbuori ya ma egwu egwuregwu egwu n'ọya na ndị ichie so wee bịa ije ahụ ijebere ka a gwazie ya na ijebe n'ụzọ ije ngwa ya dube gị chebe gị ya mee ka ọ dịrị gị mma ofe etere ọsọ ekwere gị okwu ofe ogbute ka atọrị ọmụnkwụ etere ogbute atọcha ọmụnkwụ ka a bụghị okwu ihe ahụ ị na-atara arịrị etere na abụ ikpe nke na nwoke aja adụzi n'ikpe nke na nwaanyị aja adụzi n'ikpe si mebe ofu etere mgbasị gụba ji tetere ka a gụọrọ gị mbọ ma mbọ wee kpọkuo onye bụ onye ụwa gị ha na ndị ụra asị ha na ha were bịakwute gị ka chi dị mma dịrị gị etere ofu ndị ụra asị ọsịba ọgara akwụ nya na okwube eziokwu ọ bụrụ ọkra afọ a nụrụ Chukwuka ụwa atụrụba ọgharị karịa atụrụba ọgharị ọsịba ọgharị ogiri na ya agbachakwa akpịrị atụrụkpa ogiri ọkwa ihe bụ ume na-ewu ya na-akpata na-edichapụ ọgharị na-abọ ndụdọ jiri dị n'ụzọ ya ogiri atụrụkpa ume na-ewu jiri do ihe na-akpata na-edichapụ jiri dị n'ụzọ gị ihe na-adọghị ndụdọ ka a na-agwa gị onye buchi onye bụ agụ onye akpụrụ Chukwuka ọkpara uruhe ofu gwa ka akparị ihe a na-eri ihe anyị na-eri okwu ma enyekwa ihe a na-eri eri n'ọkwa ihe ha na-eri eri ga-emechi dị mma ga-eji do ụmụ etogiri emechaa bụkwa ụmụ nwaanyị a were kpara ihe a na-eri eri uruhe ogiri ka egboro gị ọnọdụ ịnọ n'eke echiche ka chi dị mma dị ofe ogiri ka ndụdọ na ọsị m ka ihe a na-eme ọnọgata ịnọ ị na-ahụ njuju m oyi na-eche echiche ka ọ na-eturu ọsị m ogiri ete ufu ete uche echezina gị ogiri ururu ihe a na-ewetara gị ihe ịnọ n'okpokwu bụ ihe si na-eto ogbute ihe a na-eweta ihe ịnọ n'oke echiche si na-eto ogbute gị ọsị akpọọ ya ete na abụ ọsị m odi ete onye buchi onye bụ agụ ya jito di onye bụ chi onye bụ agụ onye akpọrọ Chukwuka ya gwanụ m eziokwu ụdị ogiri gwa ogwu arụta ete na abụ gwa m ọsị m odi etere anyị ticha ekwe anyị tiere gị ekwe egbekwa ma agba na-ekwu ma agbaghị ọ bụrụ amadụ mma isi dị ya ma ọ bụrụ ka ọjọọ ga-eji anaziri mmiri n'aka Chukwuka etoro egbe sị na aga achọ eri aja etoro dị mmanya makwa na ya buru ibu ogori ogbe na ihe anyị na-agụ egwu ya bụ ka ọ maghapụzi ego ndụdụ ahụ ji gị ọ ka a maghapụ ndụdụ ji anụ etoro ogiri ka ajọ okwu na nkwụtọ ọsị m etoro ogiri ka ajọ okwu na n'ogwe dị ihu na be gị onye buchi onye bụ agụ ya kpọrọ nụ ya n'afọ ahịa ka m mara nke bụ eziokwu karịa Chukwuka n'obukwuru etoro di n'obukwara igwe etere na abọsị mba ebe ose etere ụdị ose gba ka egbobi iwu wọn ma gbaa ajọ okwu mekwa ụdị etere ebe na m ụdị etere onye buchi onye bụ agụ ya Chukwuka ogwegharị ka agbarịa mbọ ijite ọgharị ụna ya egbukwara m anụ ọkụkọ ahụ egburu gị ụdị ebe a ọkụkọ a ga-egburu ya dị ebe a akwụkwọ oyi egbuori ọkụkọ ahụ ya kwuo nke bụ eziokwu ọgara egbute kemgbe e debere ya n'ụsọ n'ogbe egbute ya n'ọhịa ka ya ji adị ọgarị na abụọ bụ nke a ya dọbara ndụdọ ka a ga-eji wee chọzie ịjụ ves ya ọ ndụdọ ahụ e dọrọ ka anyị jiri wee chọọ ka anyị mara onye bụ onye ụwa Chukwuka ka e wee bịa kwọọ gị ka e gbuoro gị anụ ka Chukwuka rịa amadi ka ọ rịakwa amadi ka e gbuo anụ ọgarị na abọ ka ndụdọ na eziokwu kedu afa gị n'ahịa onye ụwa Chukwuka uwe ọgharị ụna ga-akpakwara m ya na-eri eri n'ọkwa ya na-eri eri ahụ a ji enyebeghị m n'ọhịa butere ndụdọ ya butere ihe ụgwọ etere uru ya butere ihe ibu agha ọgara ya tara ka a kpụọ ya n'ụzọ ọrụ kwụsị okwu ya ike etere uru ka ihe ibu agha na uru na abụkwa ụgwọ na oge ogbi ka ibu ahụ ya bụrụ gị ka ibu ahụ dịzie n'ụsọ ọgara odi ya na-agbaghị igwe na-agbaghị igwe n'oge odi ọsị nke ịrịa ọgara ogbe
ihe a na-ewetara ihe eji edebe Chidimma n'ụsọ ka edebezi ihe ahụ n'ụsọ ka Chidimma dịrị onye ebe afọ ya oho ogede a na ajịja abịa na ajịja oho dị ọ na-echizi ntị ogeri na odi ọsịm arụsị bụ ogbu ogeri na-abụ soro gbaba ute odi ogede eze nwaanyị ọsịm odi ọha echi na ntị onye buchiri ebe a ga-arụsị abụ ogbu a arụsị nwaanyị a bụrụ na okwute a ga-agwara m ji o anyị ga-agwara gị ji obere ogbe ọsị nke akwụsịzie ihe ohi a na-emego akparị ihe a na-eri eri a ga-enyekwu ya ma ji ka e wee gbuo ihe ohi ha na-emego onye jite ọbara dibịa ọsị m n'ọbụ uruhu ọbara n'ọbụ uruhu ọbara a ka a ga-eji gbaa jite ogbe onye egbu abalị ya ogbe uruhu edebere na mgbugbo ijite uruhu ọbara na ogbute abụisi na akwụ ogbe egbute a ọbara uruhu emebiri ihe ịda ajịja ọbara ejeri ya chukwu ọ bụrụ uruhu ọbara eziokwu si ya ọgara aka ụta igwe je n'ike ara anya n'ike ọgara ọha onye ebuchi onye ebe agụ onye akpọrọ Chukwuka eziokwu gwanụ m anya dibịa ọsọ onye a ga-eji gbaba ogbe etere ọ sị na ọ nwere nwanne ya bụ Okorie soro wetara ya ihe ifere soro mee ka ya taa afụfụ ogbe ya ka onye iji ọsị na ndị uruhu aka na-agwa ya etere uruhu na ha buru ya agha ya na ha dọchiri ndụdọ ntị akatara emechara kwukwu okwu ya dị n'ọfọ n'aka onye ụwa ya aka onye ụwa ga onye ga-ada eri ihe ya eziokwu ogologo onye ọkara odi ọ sị na ihe a bụkwara etiri odiyo na ihe a bụkwara ibu okwu n'okwu onye akpọrọ Ọkrafọ soro dị ya ndụdọ nwetara ya nsogbu mkpụrụ na anụ ya bịakwa gbuo ogbo ya gbokwuru Okorie kwa ọzọ na nwata nwaanyị ya na Okorie ahụ were ndị soro dị ya ndụdọ ya buru iwo na ya bosikwara ndị ahụ ibu kịta afọ egwu a na-egbu iche adịekwu ya onye bụzi onye ụwa Chukwuka iburu Okeke buru Okorie buru Okafọ kwuo n'ala onye bụchi onye bụ agụ Chukwuka akwete ụna ya kwa m akwụ ogbe ka e were kwọ ndị ogbe na-abụ a ga-enye gị ego ka e were kwụọ ndị otu ya ndị nkwụgharị eziokwu usogharị a ga-akwụkwa m ụgwọ ego m a ga-akwụ gị ụgwọ ego gị eweta 10 naira eweta 20 naira eweta 50 naira eweta 100 naira ewere nye ụlọ ibu na mmiri osetere ewee were ego a wee kpee ikpe etere na abụ ka ekwubie okwu ọgaratara kpọọ ya n'ụzọ ọnụ osema etere ọgarị ma ya ekwuru n'ajọ okwu etere osechi ekwu n'ajọ okwu eziokwu ofuru ka ụfọdụ oge oyibo ihe a na-eweta nsogbu owesị m na ga-akpọkwa ogiri n'odi n'ọbụ ogiri n'odi ga-egbo ihe nọ n'uruhu ogiri ya ga-egbu ofu ogiri a ga-agwari ya ji ya bụ odi ogiri arụsị nwaanyị ahụ bụ ogbugbu ya ji aba mba ya ji eko na-aga akwari odi ogbe na-aga eburu ibu rekparị uruhu ofu ogiri uruhu ka ihe nọ n'okpohuru na aha odi uruhu a n'aha ọjị a